ugboro na-abụ ekwe na-abọ dị ike otu na ndụ ofu n'ọnwụ oke osisi amajiena anụ na-efesasịa oke osisi ọ na-eme oke osisi majie ha n'ụlọ eju ime ọfịa oke osisi amajiena anụ na-efesasịa oke osisi agụ eji eje mba o mere dike na oke osisi amajiena anụ na-efesasịa oke osisi ụwa bụ ife efu na ndụ bụ nlọ nkịtị oke osisi amajiena anụ na-efesasịa oke osisi ozu nwụọ n'obodo judu ndụ etibe mkpu oke osisi amajiena anụ na-efesasịa oke osisi ewu echeta ọnwụ ụwa gba ngana oke osisi amajiena anụ na-efesasịa oke osisi o ji awa ozu nwụrụ obodo ajụla oyi oke osisi amajiena anụ na-efesasịa oke osisi ụwa jupụtara n'ifuju anya oke osisi amajiena anụ na-efesasịa oke osisi ebe ife egwu na afụfụ gbara gburugburu oke osisi amajiena anụ na-efesasịa oke osisi na-eje eje nda na enu ụwa bafịa oke osisi amajiena anụ na-efesasịa oke osisi ikemba Nnewi dike dọra mma o oke osisi amajiena anụ na-efesasịa oke osisi onye ukwu agara Igbo na-amụọ oke osisi amajiena anụ na-efesasịa oke osisi akata aka dịka na-abazi ogwu n'anyanwụ oke osisi amajiena anụ na-efesasịa oke osisi mgbe dịka atụ egwu ogbu agaragidi oke osisi amajiena anụ na-efesasịa oke osisi ọkakwọ n'isi bụ ka anaghị eri oke osisi amajiena anụ na-efesasịa igwe jidọrala na-agba n'ala omi ọnụ oke osisi amajiena anụ na-efesasịa oke osisi nnụnụ a na-ebe ogologo ụbọchị niile oke osisi amajiena anụ na-efesasịa oke osisi derobu nne ji onunu gị oke osisi amajiena anụ na-efesasịa oke osisi anaghịri oke osisi biko kuchikwa ọzọ oke osisi amajiena anụ na-efesasịa oke osisi ka m batanụ n'asụsụ gara ụwa gburugburu oke osisi ugwu na amajiena ndụdo ji na ọcha so nnukwu ọnụ oke osisi amajiena mighty man of valor oke osisi most amajiena fearless of human character oke osisi a amajiena deity beyond human knowledge oke osisi that defied vandals and pirates, oke osisi a freedom fighter, sacrificial lamb. oke osisi amajiena anụ na-efesasịa So will be a man must be a non-conformist. oke osisi amajiena anụ na-efesasịa The oke threats osisi of the altars will not intimidate him. oke osisi amajiena anụ na-efesasịa Emekodum Egwojukwu, a violent tempest, oke osisi amajiena anụ na-efesasịa oke an osisi eloquent tongue that inspired the whole nation. oke osisi amajiena anụ na-efesasịa When oke something osisi was rotten in the state of Nigeria, oke osisi amajiena anụ na-efesasịa he oke could osisi not tolerate half freedom, half slavery. oke osisi amajiena anụ na-efesasịa He oke declared osisi that everybody would be a freeborn, oke osisi amajiena anụ na-efesasịa son oke of osisi what and the richest man in the continent. oke osisi amajiena anụ na-efesasịa He sacrificed his father's wealth for the cause of his people. oke osisi amajiena anụ The we like na-efesasịa Alexander the Great immortalized this icon. oke osisi amajiena anụ Also na-efesasịa like Julius Caesar of Rome and Adolphus Hitler. oke osisi amajiena anụ na-efesasịa Seraphs and saints have all welcomed the great soul. oke osisi amajiena anụ But I na-efesasịa also honor the late author of Things Fall Apart novel, oke osisi amajiena anụ na-efesasịa who fathered the writing of African literature, oke osisi amajiena anụ whose na-efesasịa work produced the masquerade that is called Evil Forest. oke osisi amajiena anụ na-efesasịa Also adored like the great William Shakespeare. oke osisi amajiena anụ And yet na-efesasịa my words cannot demonstrate his good work. oke osisi amajiena anụ na-efesasịa
Kudos to let Professor Chinwalu Mogwachebe. The price of good work is eternal publicity. Okoshisha Majena, Alune Pesasia, Okosisi.